na ọnwụ mmadụ. Ọ bụ oge ihe mwute nakwa ihe iru uju wee nye ndị enyi, ezinụlọ, ndị isi nakwa ndị ọrụ n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS n'oge a na-enyo ozu otu n'ime onye otu ha bụ Oriaku Nneka Anoliefo na Ire Village Umoji dị n'okpuru ọchị ime obodo Idemmili North na Anambra State. Kenechukwu dị onye nọ na mmemme elimozu a ga-akọtọpụrụ gị akụkọ a. Oriaku Anoliefo nke eji ada ndị igwe wee mara dịka agwa ọ kpara mgbe o wechiri ego otu onye igwe na oge ha na-eme nzukọ nke ha kenere ya ma bụkwa anya aha ahụ maka agwa ya. Ọ bụkwa otu onye na ngalaba News and Current Affairs Department nke ụlọ mgbasa ozi ABS ruo mgbe ọ nwụrụ. Mmemme enyimozu ya bụ nke ndị nta akụkọ bi na Anambra jupụtara na ya, ndị gụnyere ndị otu Nigerian Union of Journalists, ndị oyi ya yana ndị ikwu na ibe. N'okwuchukwu ya na oge mmemme ahụ, Reverend Augustine Okoji chetara ndị otu Kristi na ọnwụ bụ ihe ga-elutu onye ọbụla ma kwụsịkwa ike onye ọbụla ndị jikere ị na-ebi ezigbo ndụ a ga-eji wee cheta ya mgbe ọ nwụrụ. O kwukwara na Oriaku Anoliefo bụ onye biri ezigbo ndụ n'agbanyeghị na ntịntị oge ọ nọ n'ụwa yanakwa nsogbu niile ọ gabigara, ma kenekwe Chukwu maka ndụ ya. Nwa ya izizi bụ nwaada Chiamaka Anoliefo kọwara mama ya dịka ezigbo nwaanyị onye na-enekwa ma na-afụ ụmụ ya n'anya ma nyekwe ndụmọdụ onye ọbụla ịdị uchu na ebe Chukwu nọ. Nwa ya ọzọ bụ nwaada Chimamanda Anoliefo kwara mama ya dịka agụ nwaanyị onye dị njikere n'ihe niile ọ na-eme ma kwupụta mwutu ya ka o siri nọ ndụ iri elele ọlụ ya niile. N'okwu nke ya, onye bụ onye isi oche otu NUJ nke Anambra Steeti bụ dọkịnta Odogwu Emeka Odogwu kwuru na Oriaku Anoliefo bụ onye obi umeala ma kpekwa ekpere ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndokwa, ọkacha inye ụmụ ya mmụọ ịnabata ọnwụ ahụ. Onye bụ onye isi ngalaba News and Current Affairs Department nke ABS, Oriaku Judy Jeff Nwabueze, n'okwu ya kwuru na Oriaku Anoliefo bụ onye dị uchu n'ọlụ ya ma kpekwa ekpere ka Chukwu nye anyị bụ ndị dị ndụ njikere ị na-ebi ndụ ka o si kwesị. N'okwu nke ya, Oriaku Ogochukwu Oranu bụ onye ABS kọwara Oriaku Anoliefo dịka onye obi umeala, onye nwere obi yanakwa onye udo nyegara onye ọbụla bịara ya nso. Mmemme enyimozu ahụ bụ nke ịbụ abụ, ikpe ekpere yanakwa ịbịa mgbalụ na ebe ndị oyi, ndị ezinụlọ yanakwa ebe ndị ikwu na ibe nọ, nke gụnyere ụlọ mgbasa ozi ABS gosipụtara na oge mmemme enyimozu ahụ. Site na Umoji nke dị na kansụl Idemmili North, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.